Facebook, please allow us to use this music for the broadcast today. Thank you, Facebook.
Sir Warrior na ndị ụmụnne ya Oriental Brothers International. Anyị ga-adọbiri ya n'ebe a. Unu emeela. Unu emeela. Thank you, Sir Warrior. Onye gbue nwanne ya n'ụwa a naanị ya ebiri. Onye gbue nwanne ya, igbucha nwanne gị naanị gị ebiri. You kill your brother, you kill your sister, you kill your family. When you finish killing them, then you will be lonely in this world. Onye gbuo nwanne ya n'ụwa naanị ya ebiri. Pụta dike ka egbue, pụta dike ka egbue. Igbue dike nọ n'ezi gị, ma ihe dike na-eme bịara, ga-akọmakọ ọkụ iko anya. Pụta dike gbuo ya, pụta dike gbuo ya. Nwa anọ nga ọ na-eme ayara, anyị ga-akụgbue, anyị ga-emeke, anyị ga-emeke, anyị ga-ejibịa n'ọgba. Gị akpụrụ nwa gị, nwa na-emechi ihe ike, nwa na-ekwupụta okwu. Nwa ịkaala ọnụ ga-enyere nsogbu. Ị nwere ọnụ ọjọọ, anyị ga-egbu gị, anyị ga-ememina gị. Ga-ewere dike nọ n'ezi gị gbuo, ememina. Nwanne m chere, ihe dike na-eme ga-abịarịrị. Ihe nwa na-eme ayara na-eme ga-abịa. Nwa ahụ isi na ọnụ akara aka, ọnụ akara aka, na ọ naghị eme anything. Ugbu ihe ọ na-eme ga-apụta, and ma ọ pụtara, gị chọwa onye ga-enyere gị aka. Gị chọwa onye ga-enyere gị aka, ma nne ma gị nwa, ma nne gị, ma nna gị, ma ezi gị. Ị na-anụ ga-anụzi n'anya mmiri, because unu egbuele nwanụ na-ekwupụta ụka. Unu akpagbuele nwanụ na-emechi ihe ike. Unu emene ihe eji asị ihe eke azụgbakwa. Azịgba. Onye mere ihe azịgba? Onye mere ihe azịgba? Ọ bụ onye jidere nwe ya, ma nwanne ya, jide dike nọ n'ezi ya, gbaa izu, kpaa nkata, refue dike, were dike kelie, kebịa na ihe, were dike mee ya gwọrọ n'ala, were dike mee ya dị ọmazi ihe ọ na-eme, dị handicapped, which means aka na ụkwụ adịghị ya. Onye ahụ gburu dike. Onye ahụ mebiri dike nọ n'ozie. Onye ahụ ga-adị ndụ kwa arịrị, si lekwa na ihe m mere ọ jọrọ njọ. Egbuele m dike nọ n'ezi anyị, erefuele m dike nọ n'ezi anyị, agbara m izu gbagide dike nọ n'ezi anyị. Dị afọ ọnwụ ihe azịgba. Onye a na-ajụ onye mere ihe a, azịgbafuo ya, gbafue. Ụmụnne m ndị nwoke na ndị nwanyị, ekene m unu. Abụ nwanụ nwanyị, adanụ nwanyị, nwanne nụ nwanyị, onye nke unu ma ọfụma. Aha m bụ Nwaada Rosemary Williams. Onye eji mara m bụ aka that's Amazon, aka Amazon abụrahụ m ya n'ọbụ. Ọwụkwanụ m nyere onwe m
ndị ụlọ anyị zuru ezu kpọọ m Amazon. So m na-aza Amazon, m azọsi ike because ọhụ ihe m nyere onwe m. Onwekwara onye m kpọrọ chinye m aha. Onwekwara onye m sịrị zụọ azụrụ azụ nye m. Na ọwa ha ndị ụlọ anyị gụrụ m, ha gụrụ m, ha lechara m anya si ihe ahụ nwa ha nwaanyị aha ahụ Amazon. So anyị meji aza Amazon. Agakwanụ m ekwu nwoke a ma akpụ m ọjọọ maka na ọrịa onye m kwugitere ihe m ekwu ihe mere eme. Ma ikwu m eziokwu, eziokwu na-adụ ogwu na onye ihe ọjọọ. Onye aka ya nọ na njọ, gị kwumesi wepụ aka na njọ, ya ihe ọma ya gburugburu. Ụmụnne m, nyewu n'ime ọnwa isii ka anyị nọ n'ime. That's June. And today's date is June 19, 2023. Nyewu mkpụrụ ụbọchị 19 n'ime ọnwa nke isii n'afọ 2023. I greet you people. I welcome you. Good morning, good afternoon, good evening, and good night to some of you, wherever we may have seen ourselves scattered in this global world. And we are not afraid about it, because wherever you see an Igbo daughter, wherever you see an Igbo son, wherever you see an Igbo mother, father, elder, child, or anyhow you can describe us, wherever we are, we do the right thing. We are not afraid of the law because we are brought up in the law. We respect the rules of law because in the Igbo culture and tradition, it is interwoven with rules and regulations, with laws. The law of respect, respecting of the elders, and the elders respecting their children and the little ones. The law of live and let live. The law of do to others what you will want others to do to you. Nsọpụrụ n'ịkwanye ugwu ọha eji mara ụmụ Igbo. Onye nụrụ ọha eji mara ụmụ Igbo. Onye si bịa nọ na nkwukwa ya, ọnwụkwa ya ihu, ọha eji mara ụmụ Igbo. Ebe bere ugo bere, ọha eji mara ụmụ Igbo. Mee mmadụ ihe ị ga-achọ ka mmadụ mee gị, ọha eji mara ụmụ Igbo. Maka asị ihe ị ga-eme mmadụ, ihe mmadụ ga-eme gị ya ewute gị, ihe mmadụ ga-eme gị ọ gaghị adị gị mma, emeli onye ọzọ. Ọha eji mara ụmụ Igbo. Ma taa ole ha anyị na-ahụ ndị mmadụ ekwuru ole n'ihi ego nke ụwa a. Ego nkwa akwụkwọ ebiri ebi o. Akwụkwọ ebiri ebi, ị ga-akpara n'aka ga-acha ya like this, chawa ya. Ego mpempe akwụkwọ ebiri ebi. Ndị mmadụ ekwuru maka na ha nwere ike ịdọkọ ego ndị a, gbaa ya na mbele, gbaa ya n'okpokoro, gbaa ya n'isi akwa, gbaa ya n'isi pilo, gbaa ya dina n'akwa ha. Ha dina-acha, ha echesi ụwa agwụla, agazi ha nwụ anwụ. Ha ekwuru n'ihi ego nke ụwa a na-enweghị isi, ọbaghị uru.
uru ego nke ụwa bara gwụla ma ị were ji mee ihe ahụrụ anya ọ gwụla ma gị were ga-agba na mbele ga-agba n'ọkpọkọrọ ga-agba n'isi akwa ga-agba na akwa ya idina edina ga-ewere ga-achịkọrọ anoju afọ ego nke uwe eju afọ maka na ọ naghị eju afọ ihe merenụ ị ga-ahụ ndị biranụ ha nyakọga ego nyakọga ego nyakọga ego nyakọga ego nyakọcha ha eme gịnị ha na ịga nga ahụ ha gakwa ha nụ nga ahụ ndị ọchịchị esikwa ebe ahụ bịa nakọrọcha ha ego niile nna buru ebikwa n'onye ike eka ma ị nwere ego ha nga ndị nọ n'ezinụlọ gị na ahụhụ ị nwere ego ha nga ala Igbo a na-ịga na-enweghị ụzọ ala Igbo a na-ịga na-enweghị mmiri ala Igbo a na-ịga na-enweghị ọkụ ala Igbo a na-ịga na-enweghị ahịa dị mma ya azụ azụ ha ga-arụ ahịa dị mma ha ewere ya gbajeme Lagos obodo mepere emepe already ha ga-emepekwa ya ọzọ unu ga-eme Lagos ya dị ka US unu ga-eme Lagos ya dị ka London unu ga-eme Lagos ya dị ka Dubai ma onweghị otu mkpụrụ ahịa nọ n'ala Igbo anyị nwere ike ije anyị eji na isi gbue dike gbue dike egbucha dike ma ihe dike na-emefọra gị na-emezie nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu onye Chineke jiri chọọ ụmụ Igbo mma onye ọzọ kuniri afta nna anyị bụ Odumegwu bahara Chineke jiri aka kulie Maazị Nnamdi Kanu mee ya onye amụma n'ezi anyị si gwa m ụmụ Igbo okwu gwa m ụmụ Biafra okwu gwa ha okwu gwa ha ihe ha ga-eme oge Maazị Nnamdi Kanu nọ outside onye ka isi kara ga-asị na ya ga-eje kụtuwe ahịa ụmụ Igbo na Lagos ka m jikenenu oge Maazị Nnamdi Kanu nọ anyị na ya nọ onye ka isi kara gasị na ya ga-eji kutu ahịa ụmụ Igbo ụjọ na-adụ ha they couldn't o nwere chi na ọ nụrụ na ahịa ụmụ Igbo nọ na Abuja na-akparị ọkụ ma ọ na-akụturie ugbu na-ejide nne Nnamdi Kanu ka ejie ya agụrụ nka na-eme ihe agụ na-akpa ya kume ya hụ ala idis anyị esie ya malie elu anyị esie ya sị anyị malie anyị amalie ya sị anyị duna anyị edunọ ya sị anyị tie mkpu anyị etie mkpu ya sị anyị kụsa ahịa niile anyị eji ụkwụ gbakashi aja ha ewere eke ejie ole ndị eke ejirie ole ndị lidiri ihe ejigide agụrụ nka tigie n'ọgba akwụkwọ ụmụ Igbo ndị nọ n'ọchịchị ego na-ejughị ha afọ ha egide dike nụ na-eji anyị ha ewere tugbuo ya n'ọgba tukpucha ya na-ahụ na ahịa nọ na Alaba ahịa ndị Igbo nọ na Alaba akụrielie UTC market nọ na Abuja akụrielie nwanne anyị nwoke gwara anyị agwa si n'ụzọ anụghị ebe ha anyị na-aga one Nigeria n'ụzọ anụghị ya na anyị si ebe ahụ pụọ ụmụ Igbo kwere kwuo Biafrans supported him. We said yes, we are not going there. We are not going there. We are not following them. We follow our leader. Ohamadike ụmụ Igbo. Ohamadike ụmụ Biafra. Ohamadike ụmụ Africa. We will follow him. We are not going for election in Nigeria.
We need referendum or plebiscite. We said, Nigerian government, choose one. We need referendum or plebiscite. Ha bịa deceive ụmụ Igbo, deceive ụmụ Biafra. Achele were ego ihuari oyoyo elenye geje. Who we go, who we go, who we go? Obi ya wụfu ajam. Obi eje gije uje okpuru. Obi nụ na PDP. Follow PDP. Upwards is the halfway ejeme election. Katrina Ling. Nwa akpata ọcha onye Britain. Na Boris Johnson. Nwa akpata ọcha nke nwoke onye Britain. Ha na Obi eje gagharịa ha akpọbịa ya gị aka eze ama ndeble. Obi eze ama ndeble ya eje biga aka ahụ ka mehu ihe akarịa njọ. Obi, go and fix it. Oh, go and fix it. Whatever they promise you or whatever you promise them, go and fix it. Because ahụ akarịala n'isi ụmụ Igbo maka na ha voturu gị. Abịa nye ụmụ Igbo quit notice na Lagos because na mụ voturu nwanne m nwoke Obi. Obi, we told you. Never he get ya. There must be a plan that you have before you have the mind to go there. And that plan you have, please implement it. Save us before we all perish. Obi, Sir Warrior, no more Oriental Brothers International. Ha kwuru si onye gbuo nwanne ya n'ụwa igbucha nwanne gị naanị gị ebiri. Naanị gị biri eshi nwụrụ gị jiri aka lie onwe gị ofu aka gị ga-apụ arịrị n'elu. Onwe ị ga-eji liche onwe gị ma aka gị abụọ adịga n'ime. Ofu ga-anụrịrị n'elu to show you that you will need somebody to put the other hand in and cover it with sand. They are killing us. They are suffering us. They are trying to make life miserable for the Biafrans, the Igbo Biafrans in particular. Because of that reason, most Igbo's, most Biafrans, most people that their parents are Igbo's, their grandfathers were Igbo's, their great-grandfathers were Igbo's, and themselves, they are Igbo people, Igbo blood running in them. What are they doing now? They say they are no longer Igbo's, they are not Biafrans. Just because they want to, run around and say, no, we will not be with them because the people in Nigeria are killing Igbo's. Therefore, we will tell them that we are not Igbo's. Hello, you are Igbo. You are a Biafran man, Biafran woman. You can say, don't count me into that your Biafra. That's what you are saying. But hey, your blood is there. That's the blood that is flowing inside your vein. Your ancestors will cost you. Your own ancestors will cost you for denying them their ancestral rights. For denying them their ancestral birthrights. For telling them that they were no longer Igbo's. We are Igbo's. When
say, oh, we are not Igbo, we are not Igbo, we are not Igbo. Your ancestral parents, your great-grandfathers, in their sleep, will curse you. They will curse. I can have Bugono. I can have Bugashi. I can have Bafuginasu. Makanina si na ha nwa biri ndụ na ha wude amụrụ na ala Igbo. Sụọ asụsụ Igbo, zụọ ahịa Igbo, rie nri Igbo, ji ojiji ndị Igbo, chi echichi ndị Igbo. Gị pụtazie si na agị ha wụ onye Igbo, aga agọnana nna gị ha na nne gị ha mụrụ gị. They will cost you. When people are doing all these things, because in this generation, they do not know what is abnormal and what is abomination. Hamas insan. I am not Igbo. I am not Igbo. I am not a Biafran. I am not a Biafran. Yeah. Even if you are not Igbo, because we still have some our brothers and sisters, they are not Igbo, called Igbo'S, but they are Biafrans. All those people in Eastern region that joined hands to fight during the genocidal war committed against the Biafrans, they put their blood on the line. They put their lives on the line. They fought. Now you are denying them. They will deny you. And when they deny you, you will have no hope. For you who bears the Igbo name and you deny Igbo, an Igbo will deny you. Your great-grandfathers will deny you. Your fathers will deny you. Your grandmothers will deny you. Their tears will wipe you away. Because the land must be certified so that we can move ahead. All these Ifajunas stealing money, selling us. They are killing our people. Our people in Agua. Agua is in Ohaji, Ebema, Uguta local government area. They have been killing them. They have been chasing them around. And this past weekend, many people were displaced. What crime did our people commit? Because we are the Igbo'S, we did not ask any other race in this global world to move out of their own place. We never. When we travel, wherever we are, we obey their rules. We obey their laws. We work. We are hard people. We are hardworking people. Hardworking people, wherever we are. We work and they pay us. We use the money they pay us and to do what we have to do. We pay taxes. We pay everything that we're supposed to pay to any government that we find ourselves in. But in our own land, in our own home, in our own house, in our own backyard, we have all these invaders. The Janjaweeds call themselves herdsmen. And the Nigerian government is backing them up. They think that they can come, they take over our land, and we'll be sleeping and watching them. It's not going to happen. We say, anybody that is coming to our land to mess us up,
God will mess that person up. As today is, they are for market. They are for pusha where he for her can go for gakwa. For pusha ma for ba ala ikoma. Ihoma. Ndụ ogologo ọhịa ị chụrụ. Onye nụrụ onye nụrụ ọhịa ị chụrụ. I'll just show this clip. And our people in Lagos, stop, every time you are actually meru mere ngangwere. Anya miradi ake anaya. Maka na imi beme anya ebeme. Oge ọbụla unu bemere, ọ na-ewute anyị. But actually unu eje m na je ije ebe hụ unu je n'ụzọ anụhụ ya. Not to go there and do something. To bring your market home, bring your shop home, bring your industries home. Let's go home and fix Ali Igbo so that people will be coming to come and do market and business with us. We have the rivers. We have the oil. We have the fishes. We have other natural resources. But Nigerian government, boom, Lagos, wharfs and again Lagos, our own seaports. Before you go home from anywhere, then there will be no flights to take you straight to the eastern region. You either stop in Abuja, you stop in Kano, you stop in Lagos, or you stop somewhere else. You bring businesses to them. You contribute to their growth. But then they try to diminish us. The wealth of Nigeria, where do you find it? It's in Ali Igbo. All those people in Lagos now, they're crying. But yeah, I see that they're crying. But tomorrow night they tell them, bring millions. Come, we give you another portion. Then you go. They give you a small portion. You buy with millions. And you go back there and develop. Ichinu, Elidena Lagos. Alonu, Elidena Lagos. Una muzulon. Una bebe nushibia. Neja za chashi ulo yozo. Ulo kegari anga. We need to fix our homeland. Ali Igbo. This is one of the things that happened today. The other day I showed, let me start from the one I showed before that says they have been giving them quick notice. Let's watch it again. In the return of the king, I wear about the it was a Fundeba and the Bihia La Apple, Obonade Maka, Eba Choeko shop tomorrow morning. Abo Jagio Vigo Jr. from the Return of the King in the hotel and Obonade Ghost, Batakuno Gawa. I wear the Eva for 1 night walking to Kubo Bob. Now, when I say 1 night, why in Kenya? My brother, the issue Governor of Lagos State, Nandibo, Atunyaloria go to from Lagos State. Yeah, one that Alaba International. So now he just swallow our brother. Yes. So we're just here we praise here. Today, kind of, we're following the police. There are more than 1 police. Wonderful. Monday hammer. Monday hammer. But we're see I now here,
No one like this night. Wonderful. And no one like from now to 6 o'clock, wonderful. If an emetata. Oh, you emetata. Wonderful. 3 hours notice. That's good. You're welcome. Can I man over Satan? I can the mother na party. I know Jesus. I had to get on easy. 24 million. Only first payment tax I as no penalty. 6 million plus. I've told you, 6.something million. But I make 100. Wonderful. We sign today. How many people are here today? I don't want anything back. Okay. Una the one in there, I think that was on Friday, Saturday afternoon. Showing you about Paribi. And then on Alaba, from 3 p.m. to 6 p.m. Nangi with a drew keeper. My game then no wezi hu agaghị ekwesị gị baa ga-apara ahịa gị. So ndị mmadụ gbagharịa yara gbaa n'elu gbaa n'ala chọọ ebe ha ga-esi mee ịhụ na onye nwere ngwa ahịa jụrụ ihe niile and ịhụ na ma ọbụla chịrị onye ọbụla meke si nga pụọ ebe ahụ dị mkpafafa ebe ahụ dị kpachikpachi mmadụ ole ga-ebutenwu ihe mmadụ ole ga-esikwa ebe hapụ betachi naanị awa 3 ka e nyere ha si ebe ahụ pụọ ha gbagharịa nga ike kwere ha gbagharịcha nga ike kwere ha ya eruzie echi ya that's yesterday echi gara aga was Sunday then people know there finally they don't start for Alaba. Hey, oh, Igbo. Chai. So this is what they talk now true. True. This thing now if I am million. Chai. This thing now if I am million, walai true. But don't forget, after this day, remember say, if you get one house for Lagos, may you try get 2 houses from the village where you come from. Or for Igbo land, may try. It makes sense. There is no place like home. Igbo'S will also try what an ben near or nabi near. Always remember that at every point in time. I beg when I watch the video. Try as you watch and share among other persons here. Iya na afuna Alaba tata bo ihe ya mere lere ụmụ Igbo niile nọ na Alaba International Market maka na this week Friday ka ewetere quick notice oro today bụ Sunday bụ 18th of June 2023 if ka na demolish everywhere ka ihe abụ ihe mmụta nyere ndị Alaba ka amara ka isi ego property n'obodo anyị nọ n'ime maka na ndị obodo a achọghị anyị ị na-afụ na plaza ndị Igbo docha adasịsị otu aka esi apịariko plaza ndị Igbo na Alaba International Alaba News nọkwa ebe a na rịpọtụ ị ga-afụ union office ama akụkọ union office na ọ ga-adakwa ya bụ property ndị Igbo ka a na-apịapịsị ya na information anyị na-enweta bụ na eresigo ndị China ebe a ndị nwere shopping mall a chọrọ ịrụ
But I go there shopping mall. Can't you pay compensation for the way the land and the way plazas? Then you better caterpillar na career. I got for ya torero ever because you know na torero over the China and Arab international market. What I go? And we do. Do. We have to get in another. Alabama is recording live here. ndị Igbo tụrụ ilulu si ọkụkọ a na-egwere aja ya jiri ntị ya were ime gịnị nụrụ. Ọkụkọ a na-achụrụ aja a na-egwere aja ya were ntị ya ji nụrụ. Unu ejila ya n'ọhụ ji ntị na ogere. Onye ayela nwanne media was not there when these things were recorded. But you have heard, you have seen how the Igbo properties, Igbo markets, anything belongs to an Igbo man or woman in Lagos, how they are demolishing it, one after the other. And our topic here says that the government of Nigeria destroyed the Igbo's businesses in Lagos and Abuja. Our brother here that just showed the clip. So one night okay, she write the clips in that. Now Friday afternoon, can they quit notice here? Kashin hakwa kroli. Oruzie Sunday that onya garaga. Echi garaga. Ndi abiazie na abia kwatu ihe niile. Quit notice, less than 24 hours full. Or less than 48 hours. They destroyed our property. The Igbo properties in Lagos. And we may think that it's just in Lagos. It's not just in Lagos. It's like a coordinated effort happening. Because as it was happening in Lagos yesterday, it was also happening in Abuja. Remember, sometime last 2 weeks, they went and demolished the UTC trading center, the computer trading center of the Igbo'S in Abuja. And yesterday, they went back for the remaining portion of that UTC. The remaining portion, the ones that they did not destroy that day, they went and destroyed that one too. Let's see. Leba anya aha mbụlọma na nzema abụ m onye nchịkọta ndị Igbo Exodus Mandate Network. Asịrị m ka m sikwa ụzọ ọzọ gosi ebe a na-akụri ahịa. Ahịa bụ UTC Market nọ na Area 10 Abuja. Ọ ebe a ka ndị ụmụ na-eme business. Ọ ebe a ka ọtụtụ ụmụ Igbo na-eme business. Ya ka a na-akụri ihe a. Akụọ ya akụtuo ya na onwe mmekọta ọzọ. Onwe mkpọkọta ọzọ. Na ahịa alago. Ọwụzi mgbe ọzọ egosizi ha ebe ha ga-anọ. Ebe a ka m na-ahụ printing machines. How machine they name the printing press. Makana ofu ihe a maara a na-eme na Area 10 o printing press. Ị ga-ahụ machines ndị ahụ machines a na-eji print akwụkwọ dị iche iche. A na-akụkwa na-akụri. O nweghị ihe a ga-eme maka ya. Ọ gago na-akụrigo ya.
ọkwa na onye nwe meshin eburughị meshin ya ha gakwa akụrikote ya ma lee ebe ndị mmadụ na-azụ ahịa aghọọla ebe a na-eji agba okirikiri enwa ka a na-ekwu okwu ya ugbu a lee ndị mmadụ lee ahịa ndị mmadụ ebe a na-azụ ahịa ka a kụriri ihe a orugo mgbe ndị Igbo ga-ala Igbo ga-alarịrị Igbo alarịrị Igbo ga-alarịrị ekwere ike o nwere ndị mere travel laabatabelenụ ha amaghị na ahịa alago na akụrigo ahịa ndewore aha mbụla mmadụ onye mere nga ngwere anya mmiri akọ ya n'anya unu anụ na ya akụrigo this section kurie the other one kurie the other one ihe niile ntiri ma a na-abịazi ekwe na akpọ ụmụ Igbo shoke ngwa bịa na ya hụ n'ebe ọzọ a ga-enyenu ebe hụ n'ọrụrụ o nwere ihe merie ebe ahụ maybe something was in the ground, something was in the up, something was there. Okay, come this way. Everybody will have to pay 2 million in order to get a portion in this. Come on, before it's finished. Ha ga-asụma ha azụcha ha arụcha enye ha 1 year, the second year ejekurie Igbo onye mere na ihe. Who did this to us? Igbo ọma mụrụ mi onye kụrụ unu idori, onye kụrụ unu aparị, onye furu unu duu. Hey, nye wokwu ime Igbo ka a na-ekwu okwu ya. Nye wokwu ime Igbo ka a na-ekwu okwu ya. Mgbe Igbo ochie alaje ka m n'anyị n'ụkwara ka Igbo laje ka m n'anyị arụmoya ahụ afọ arụmoya ahụ anịnị Igbo alakwala ka m n'anyị. Our banner says anaghị agwa ochi ntị na ya esule. Anaghị agwa ochi ntị na ya esule. To be forewarned is to be forearmed. Ndị Igbo n'ụzọ ije lọtanụ n'ụlọ. Igbo ndị ọma mụrụ m na-adaworo iberibe kenuwe na a ga-agbasị ya mmanụ. A ga-agbasị ya mmanụ lee ma ga-akụtu akụtu. Onye hụrụ mmanụ nri ya were wụsa ndị Igbo nọ na Lagos, were wụsa ndị Igbo nọ na Abuja, were wụsa ndị Igbo ndị a ga-akụricha ya ha ejechigo ọnwụ jebime ego. They have to borrow money. They have to gather money in order to buy another place and start furnishing it. And then by the time you finish furnishing it again, they will come back and bring it down. Onye mere na ihe. Ashigba. So my people, he who have ears, let him hear. Onye nwere ntị n'ihe ya nụrụ. Ndị be anyị, onye nwere ntị n'ihe ya mee gịnị ya nụrụ. He who have ears, let them hear. So my people, I will use this opportunity to shout out happy holidays or happy holiday
for the African Americans in USA. Because today is 19th, June 19th. And I say, happy Juneteenth to everybody, all the African Americans and all Americans, everybody. I say, happy Juneteenth. So somebody will ask me, what is Juneteenth? Juneteenth, as we know it, because before I did not know, but this one was on June, I believe June 19, 2021, that they finally made it a public holiday for the emancipation of the African Americans in USA. And then that was I dragged the date somewhere here. That was in June 19, 1865. June 19, 1865. That's when President Lincoln, that's when he emancipated, he gave the African American people that were enslaved, he gave them freedom. And they were told to go. They are free. If you want to work with your slave masters or slave family, you can work with them, but now you are no longer a slave, but they have to pay you. And then if you don't want to be with them, you can move out and go somewhere else, wherever you want to be. And then you become a free person. So Juneteenth is a big day. It's a good thing because it has good memories. The good memories in the sense that people who have been enslaved, slavery and slave trade, who were enslaved in their slave masters' homes and everything, who were not given any opportunity of anything in life. But on that day, June 19, 1965, not 1965, or 1865, June 19, 1865, when President Lincoln said, you have to be free now. You are a free man. You are a free woman. Do with your life what you want. But you can see that from that 1865, even though President Lincoln gave them freedom, they never had freedom. African Americans in USA never had freedom until 1965 and 1966, after Martin Luther King Jr. started, and all other people that have been here before us, they were doing, activism. They started this activism. They started marching forward. They started demanding for their rights. They started doing everything just like we, the Biafran people, are doing now. We are not the first to say we need our rights, we need our freedom, we need to be free, and we need our independence. We are not the first to say it. Even the African Americans in this country, in America, they demanded for their freedom. Even though the president in 1865, Lincoln granted them their wishes, but they never were allowed to be free. They were oppressed. They were massacred. They were killed. They were suffocated. They were segregated on. And then I believe it's
LBJ, President Lyndon Johnson, LBJ. Yeah, that's the person that gave them, some freedom to vote and some freedom to do other things. But they're supposed to have their own freedom, but they were not allowed to have that freedom. So Juneteenth is when they finally make that 1865, that's when it happened, since 1865. But in 2021, June 19, they finally made it a public holiday because the African American people and other freedom fighters in this country, they wanted that day to be recognized. And finally, it was recognized. And that's what we call the Juneteenth. And we are happy to join hands with our brothers and sisters in this country to celebrate the Juneteenth. And I was talking about the 36th president of United States, Lyndon B. Johnson. That's Bennis Johnson. Lyndon Bennis. Bynes. Iron. Baines. Bynes Johnson. So LBJ for short. Yawa onye ya na Martin Luther King Jr. were negotiating, just like Mazi Nnamdi Kanu was negotiating on our behalf. Martin Luther King Jr. was negotiating, and he got some rights, voting rights, at least for the men in those days, African American men, and then they were fighting for it before they killed him. His life was sacrificed for so many things. And also Malcolm X was there talking. He was vocal too. And people recognize him. Even our brother Ali, the boxer, Muhammad Ali, he was also there too. I have to let people know all these things, because sometimes it looks like we were the only people that have ever asked for our rights. And sometimes when you are trying to ask for your right and somebody will tell you, oh no, don't say that. Oh no, don't go there. Something will happen. Whether you ask for your right, something will happen. Whether you did not ask for your right, something will happen. Why not ask for your right, and whatever will happen, let it happen. And bear in mind that it will be a positive thing. A positive thing will happen. Because if somebody is holding your key and you let the person hold your key because you don't want to ask them to give me my key, I want to enter my house. The person holds that key. And then you say, oh, no, then let me not go because this person is huge. He can beat me up. But the person might be holding your key, just wanted you to come and ask for it. And then you say, please give me my key. I need it. I want to enter my house. And they say, okay, here is your key. Take it. And you can also go and say, give me my key. I want to enter my house. And the person will hold it and say, you have to fight for it. Then you have to fight for it. And if possible, get help to fight for it. And after that, you get your key and you enter your house. You have to try one way or the other. Our brother, Muhammad Ali, he was born as a Cassius Marcellus Clay Jr. And then because he was a boxer,
And because of the freedom fighting and all those things too, at some point he changed his name to Muhammad Ali. And that's what he was known for. And then he used his boxing career also to do some freedom awareness and freedom fighting. So my people, today we have stayed too long. And if we start talking from today till tomorrow, it's the same thing that we'll be talking about. So, jide dike gbuo, egbucha dike, ụbọchị ihe dike na-eme, ọ ga-abịa. Onye gburu dike anega na nche ya. We saw Ojo Kanu the other day crying like a baby. And we saw Ike Mmadụ crying like a baby. Nyesom Wike killed more than 1,500 men and women of Igbo'S in Rivers State within 3 days. Nyesom Wike today, where is he? He will never be in power for the rest of his life. And at some point, he will crumble. And when he crumbled, Nyesom, the law of karma will strangle him. Tell people to stop killing our people, to stop destroying our properties, and Igbo'S, ndị Igbo nọ ụzọ ije, ndị Igbo nọ Lagos, ndị Igbo nọ Abuja, ndị Igbo nọ North, any part of the North. Brunu n'obi n'ebe ha hụ ebe obibi nọ. Ha kuricha ha nọ, ha na-abịazie n'ụlọ bịa nwụrụ unu ka ọkụkọ. Ha kuricha ha unu, ha abịazie n'ụlọ bịa nwụrụ unu ka ọkụkọ. Si n'oge kpọla ya ụmụaka gị. Kpọla ya ụmụaka gị, kpọla ya nwaanyị gị, kpọla ya ezinụlọ gị. Gị na-apụọ sị ka gị jee dọgama. Ya at least ụmụ gị, nwaanyị gị na ezinụlọ gị nọ n'ụlọ. Bring your family members home before it is too late. Time is running out. Thank you, my people. Remember, I'm still your sister and your daughter, Nwada Rosemary Williams, aka the Amazon. Land of the rising sun, we love and cherish. Beloved home, land of our brave heroes. We must defend our lives, or we shall perish. We shall protect our